ya, you put that in the yes. Krotunga, you put that in the Nishi. Good afternoon. I told that touching on Goya, you tasha hit in a lipsigi. You tasha ya, Gapo by the call here lipsigi chaga. Rangabia with a hair fuck go na lipsigi. A better interview. I came and how will Emre back up and how could do. I'm not a pilot of Lasso. Hey! Enya Messiara get like a bag of cookie when I fuck up here. Enya the Saka Dento. They were a Catholic castle on a mirror. Nama me woman may waste and why. The Siaka of Ma. Gonna guess you here now. You're a part of Kawapaki. But Onika. Here, one acre. I don't know where finger. Then again, ain't on only way bigger. Tonwa. Hey, I can't go on there to Nala, Tileka Bagoko. Eh? Ke were retired winchi. It's a gift funga. Eh? It's a fena balikimeshi aki je fefo. Wapingo. The Shakaga of Mama Tileka Bagoko. Let home I winchi every minute, every hour. Whatever verse, Bia. Am I here with whatever verse? EPP. Am I here? Yes, turn on there. Bia. Lanya. Makaga of mana. Mra him nare here. I turn that touch from you now. I will block you here. I'm sorry, sir. You may have the one. Mba. It's good, Anyway. Eh? So I'm not going to be here with you. Anyway. I will come very careful with myself and my life. Maybe I got that. Show me Fenabal. Mba, di me fekwa. Ije Gumri. Manaro Manamado. Mba, I'm wearing Ken name. Hey, yeah, Stanya, Chineka gave Pugono and maybe Ibaraga now here get Chineka Bagoko. Mapingo. Anyone Baraga now here get Chineka Bagoko here. Okay, I'm sorry. Oh, you can onion de plum bataya. It's your child here. If you think I'm talking here, maybe talking here. I'm sorry, I didn't match your shit because I check out you ten hours. Imagine you get was a Tineka. Hey, sit down there where I can sit down. What else I can do? Don't want time, I bingo. Abaramara now. People you didn't knock and then nere kata. Get sharp camara. Chinyere. Chinyere, Chinyere Wanko. You want your bed? Anambra. A bed Anambra. Urumba North. A bed Urumba. 11. Ajari. No, you're not had endo. Mba Mpama Ungo. Oh, Nagamwana. Don't know. Thank you. And I say thank you. Muburu nagi. I want nago one yam. I say I want nago gift. Branga be say thank you.
Sigonya, thank you. When I catch it, they forgot that they come along. They were in Bowana, she came here. When I come out, when you go, we come in. Give you a Bowana, I'm now here. Ndo iwe niwe. On alam believe makia. Damn you, which are brief. And I sponge seat. Give Yanga one so free for Chineka Bagoko. And I give you shampoo. Give Yanga one so free. Get in free. My brother and Katamon won't give you say, I get for able. One day when I get woke. Anyway. Hi, Pogara. Hi, Para. Hi, Pogara. Damn you, my bingo. Sorry, Biki anyway. Yaga hi, Pogara. So, we say, Lazo, get a pro jacket. Amaka go no jacket. Praga Bam say, Araga could shake him a catch give around on them here now. Okay, you anyways. Anyway, be cool. Get a good nugget. When Pempe call. Am I on nugget? One and win now, man. Nigga, lower ready. Nigga, your left. I the 4. Arabala Gembo. Mbao. Akwemani ha me get back up at the Hakotum Ganiru. Amam. Kebish na do ira. Anom Lagos. Gene ke na no. Ne shini. Why Mama put. Gino yebi. So someone be. Say 1.5. Hepuga has rent. Gini kishi ye ho. I told that touch. Gini kishi ye ho wa fotu. Gini kishi ye. Them online delivering. Nani online delivering kine me. But never jewelry. Other things. Again, 1.5 within 1 year. Go lo. Telero Zana. And we're not kite. Okay, the Maramiyo. Otele na 1.5. You there for I'm 28. Otele 1.5. Niri oigolo. Niri mama put. Take 1.5. That means work up your saga and you get call. I'm off on more. I am a punga. Ijaba sawo. Mbao. Hello, this is me to get up Akuwa India. Hey, Bishop, one long story. About your ma baby call kita no. Chineke na ye kwere no maka o. Nwa ye kwa 1.5 mana ehie na moto. Enwere ihe machine ya na-eje ụmụ nwanyị na-eje use. Mbe metu dem ya. Imele nwanyị na nwanyị mbụ. Nkịta ọtala gị mbụ. Mbao. Ụmụ nwoke ole trala gị.
Kembo. Yes, sir. Madi Ibo. Kembo potro wadane mad botra lage. Hey, haka ma echitecha. Mad ole tra lage se potaro wa. O ike obuna helu go ye di kebe 5. Leke won ni ka woro na ha role here ke be O fa. ye kan drug ya echitecha home. Mo is on imanu te na na. Otele. Akojasara la akojasa. Akojasara. Akojasa. E gara ụlọ akwụkwọ mahadum. N'Ọka. Ije anya oke nshi. Mba kwa enwekwa mba. Gị na nwoke nụrụ ji anya ahụ. Na anyụkwa sometimes. Ị ga-enyo ele odi mkpu ị na-eti. Adibe eti mkpu na ọnyụọ ya mmadụ ya ama. Ị ga-enyo ya mmadụ aga ịma. Onyonyo purusu. Ma ya na nwoke mewe. Genotype gị. AA. Blood group gị. OP. Phone number gị. 091 30 339341. They know obodo Igbo. Bishop, Dewo. Ọkwado ihe ka akịla. Chọm that touch from ya. Chọm that touch. Ọ ga-ewu dibịa. Ụdụkọ ndị dị akwụkwọ onye omenala ka mụ. Ese ewu dibịa ekere ka ya kwado n'olu. N'olu ka a na-akpọ ego ayọl, ego igwe, ego ndị mgbe gboo. Ewu native doctor. Ụdị native doctor, akwụkwọ onye omenala ka awụ. Unu ga-emu ntị, onye nwere ga-emu ntị. Chukwu ebuka, aga m eme gị interview. Mgbe m gara viral n'ụwa, this is the only man. Pụtara n'ụwa, ihe mmadụ na-emepere m na ndụ a, ma ikwu ma ibe, ya azụ akwa. And every of the clothes and shoe and singlet and every cap also. Blood to ya na Ghana must go, Bulatram na Nigeria. You understand? I was surprised. And everything also was my size. All was my size. Chukwemeka. Ajọsụ mbatọrụ na ụmụ ihe nchi ikwu na ajọsụ mbatọrụ na degoro ndị mba batọrọ na ihe aka yi akwa ọrụ m wee na-asa efere ịghọtala elidiri nwa anyị ga-enye m nka na ataka m afụfụ bishọp onye nyezi ka mgbagote aga m eme gị interview because mme gị interview iwere gị iwe everybody know ya ga emu ntị I know they forget person wey be say enwere ihe wụ na m nọ n'ụwa mmadụ amara that na ama m onye ọwụ awụ m nwanne ya awụ m ikwu ya awụ m ibe ọ na-anọ na comment section for a day request to my God now first time ya nwa ịgbagote na my live stream nọrọ like wepụ aka na ntị gị ka gbara nwa atọ mgbakpa nnọọ ka flas eji ebu nri aga school wepụ aka na ntị gị kwụrụ straight nwa bingo bịara nga atakọchikakwa na onye eze ka gbara nwa atọ mgbakpa nwa atọ m na ahụ ihu agadi nwaanyị ajọ gị eji gị na-aga ịkpọwa 23 kebi si na nọnyere anyị It's in Germany. I know. mega n'otu ngana mana gere nkịta moto gbagburu buru ihu agadi nwaanyị bịa nga bịa dere m otu a ihe mpụ gị bịa nga Yeah, unbelievable. okay mana ihe ọbụla anyị mere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum Mama. dewe fon anala gị la azụ Hi, Jesus. listen, I'm not joking here with you. The Wokoga straight. Equip all the Noka AI, Bianga, Bia across Kramongo. Where to Akake? Where to Akake go, you gym house. Pranga Bia across Kramongo.
Anyway. Kato ihe Otele achapụchala ihe ụtọ wee bịara nga bịa cross okwu wifa. Tọnụ azụ. Lele, gani na-eyicha mozipool. Look at the guy you make nka. Kwa ahụ mozipool. Ọwụkọ dị dive swimming pool na-ejide ụmụ nwaanyị n'ukwu ha na mmiri. Ahụ ha ọdịla like that. Branga pe cross me here. That were phone gị. Energy bulb. Go to the legacy kwa energy light no mmadụ. Chineke agbaghị ọkụ bara nka bịa amegara m wapakara tigi Chineke agbaghị ọkụ nwa bingo anga megata sa shim Germany no na isi Germany megana mefelie shit damn you I hit bịa America to Japan damn you aya prostate bela na bịa bend olu no konyere gị candle na Germany. No get that touch now, my putoge. They will all look like a candle. Not Jamino. Branga Biabam. Go Tahoga, Elaza, who you channel, Mozipool. Branga Biabam say, And Maga fitness. Damn you, fitness. Issue alone when you walk in. When you call home, walk about Bugayon. Braga fitness. Look at it, fitness. Ebe agho nwoke na na-akọ ọkpọ Mark Taxon na nwoke hụ gị gbagị nkịtị na ya dịka ha dị weekend atacha gị na gbagị nkịtị ya dịka ha dị weekend bara nga bịa gwa m sị fitness kwa ahụ ndị na-azụ ọkụkọ bịa nga gwa m agaga fitness and achọ m datọchi here aha gị Kosi Sochukwu. Mega no tungana wapaka ishige na mrela for 20 years na ishigi. Ishi brew from Nigeria. Gawa Germany. Ine luzga he luzga. What aka gitile ka gba oko. Branga pia anashilem. Parishi from Nigeria ga Germany na atato. Mega guy. The home can no alo wura akpọ bala kuku. Go see such going ya. Okay. Lele. He she koge ya. Obem na dura joko ko na agage. Onye ririri. E da fola. Adding 27. Ijo mo le. Ejiremo. Gele ke na aro na Germany. Namaro part-time job na agakwa school. Ele part-time job eroga. Gele ke eroga. What is your work? What is your work? Namaro n'ụlọ ọgwụ. De lekọtara ndị agadi na ndị mpa. Na-elekọta ụmụazị anya. Oku nwa obodo oyibo. Afọ ole ka ị nọ na n'obodo Germany? 3 years. Afọ atọ. Nne gị na nna gị ha dị ndụ? Iwe onye ebe? Abụ m onye Enugu steeti. Ebe na Enugu? Abụ m onye Ezeagụ. Ebe na Ezeagụ? Onye Ọha Imezi. Ụmụnne gị dị ole? 6. Isii. Nna gị o ji agwọ ọgwụ? Ọkịrị mgbawa Otele o meela gị mbụ? Mba. Arụ ọgbala gị mbụ? Mba. Iji anyụ ahụ? Ọ dịpendị. Iji anyụ ahụ gị jụọ m gwawa m so dipendịrị. Ọ na-edipendị otu imeghe ka onye zụwa ọkụkọ. Tara nga bịa gwa m so dipendịrị. Achọ ndị atọchi n'ọnụ gị nwa bingo. Achọ m gị meji ahụ anyụ ahụ tekwara ihu ndị ọnyụ ahụ gị bịa ga-achị m adipendịrị. Ọ dipendịrị gbechi. Listen to me here. Leba anya. Tekwala tasa kọchi afọ gị n'ọnụ here. Praga bịa ntakọchikere m eze.
Branga becho. Go you get laughing the castle office. Oh, the mother have her toilet now. She goes to cheek. You be a tacos cremesa. Yeah. No, get that, ya, unaja funati. Ya, unaja, produce, gawa court na Germany. No, get no gama, Buraka, Kuango to the eyes. Braga, oh, we book up so grage. Braga beat him, ya. Ya, unaja, and look at Mayaka. No matter benefit or beneficial. Braga, him, ya. We will again. Them you. Braga, him, ya. Oh, the man who bra lap on every night. Braga, him, ya. Arabala na him on Nembo. Mba. Ija hona. Ike gwụ ma ọ bụ ike gwụrụ m ọfụma ya. Na ọmụrụ onye ogbi. Mba. Enwere nwa unu mere adopt. Mba. Ịlọla ọgụ n'ihi amụ mbụ gị na nwaanyị ibe gị. Mba. Otoro ọgbagbuole mmadụ na family unu mbụ. Mba. Enwere onye atụrụ na arụsị n'ụlọ unu. Mba. Mpaghị oji ada ụda ala. Mba. Mmaghị oji agba shọkị. Egwu a na-akpọ shọkị. Mmaghị oji agba shọkị ka ejụma ma egwu ịnụ ihe m kwuru. Gị bịa jụgharị m ajụjụ nke ọwụ gị ga na-agba m kwestion. Nne gị onye shọkị, nne gị oji anọnyere eme aka otu a. Mgbe dị egwu pụtara ọfụ ọ na-agba ya mana ọ dịghị agba ya kịta. Mmaghị akwawa onye shọkị. Ọ na-agba shọkị. Good. Mama. Onye shọkị. Shọkị ndị ụwa. Shọkị ụwa. Ebere gị ugwu. Amakwa m. Emaghị m ebere gị ugwu. Emaghị m ebere gị ugwu mana ị na-elere amụ ka ejide ya n'aka weta aka abụọ. Ije were aka abụọ. Na gịnị mere? Ofu aka ka m ji ejide ya. Eleghị mmiri banye ofu aka. Emaghị m ebere gị ugwu bọta ịtụtụrụla amụ were aka abụọ agụgba gị ya kemgbe ị pụtara ụwa. Ike abụọ bịa ha ka ga-ajọ gị mebere gị ugwu eme otu otele gị ede. Praga bịa gwa m sị eji prad gwa m sị emaghị m ebere gị ugwu. Bishop, amaghị m na Otele. Ana amaghị m ọnụ fajam. Iji anyụ ma atamaghị. Mba, na-afịa arụ. Otele kwechiri na anyụ. Ọkwemasị ọwa ọrịa. Nwaanyị ọwụla na anyụ ọkwemasị ọwụ ezigbo ike ọrịa. Dem you bịara nga bịa shamokwu. Ọrịa ọnyụnyụ. Ụmụ nwoke ole tara ala gị? 6. Ọ ga-adịrị gị na mma naanị gị nwanwụ nwaanyị first in history bịarala ebe a kwuo eziokwu. Ọ ga-adịrị gị na mma na ọwụ 6 ụmụ nwoke ka gị na ha rụrụ. And o nwere ike icheta ọ ga-erucha 10. Chineke m ga-agọzi gị. Chineke m ga-eme gị nweta di. Chineke nke na-enye ahụ maka ụmụ nwaanyị n'obodo oyibo ga-eme onye ga-alụ gị awụrụ onye Igbo ga-enwe di nwa akwụkwọ. Ọ ga-adịrị gị na mma na ala ihe ikwuru wee jụkwa complete 6. Ewepụghị ewepụ. Ajụa m gị. Ewepụrụ ya ewepụ etiri ya. Confirm. Otele. Mmadụ 6 tara ala. Eji anyị gị ya na without ka ọwụ wit. Wit. Kemgbe pụtara wetabe without mbụ. Ọ na-ahịa arụ. Achọrọ m ịtụta ihe. Isi ejide isi amụ aka. Otu a
were remote to off ihe jide dị aka mana kpị na-eche jide. Otsa. Ke were aka ga abụọ, ke were otu aka jide ya jide na-eji leng otaki na-eche jide. Leng jide ekwe ya ka Mike eji preach ke n'ụlọ ụka. Oh Mike can you please do fear. Ele pe eche jide amụ aka ke jide ndị were he jide ya dị ka Mike eji ekwu ozi ọma. Ke were aka jide amụ ka Mike. Ebere Sunday school. I'm nwa ibe gị ga-ejide ha jide ota. Jide ota. Them you nwa bingo. Nwa bingo. Ke were aka no bagide aka Mike eji ekwu okwu. Again, you load in pineti. All the niche o. Chineke ga-agbaga ọkụ na ma ị ga-agwa m eziokwu that's onyinyo gị. Your real onyinyo here baby agwa m so dị n'iche. Ọ dị n'iche nga abịara nga bi me baza onyinyo here. Abịara nga bi me baza onyinyo here. Ọ dị n'iche. Branga sit properly last sit of ma. Kwa ahụ no ka team instructor bịa nga agwa m so ọ dị n'iche. Ị ga-enye load onyinyo gị. Ihụrụ otu isi etinye mkpu ka robot arụrụ arụ. Ihụrụ otu isi etinye ka robot chọkị robot arụrụ arụ. Ọ dị n'iche ihe mere na anyị. Ekwe m gere m hia. Eme bọkesi anya gị. Eti branga bịa di mụrụ anya. Ana achọ m datọchi n'ọnụ gị. Branga bịa di m goro onye anya. Kpekpere ahụ fom ma ebere nga bịa megere m anya taa. Ọ dị ka ịchọrọ asị ọcha gị ihe nọ gị n'anya Chineke akpọghị ọkụ. Onye riri eri. I'm sorry, sir. Please close that door. Emọlụ ụmụ. Just one. I have one son. Nnụ gị English n'ọnụ. Nnụ gị English n'ọnụ hia ma mara ma na ọbara hia bụ ịma nsụ ndị bekee. Amụọla m otu nwa. Emọlụ ụmụ. Otu nwa. Akwa ịma na ihe ọbụla emere ebe a ga-abadị nwa akwụkwọ dum. Yes, sir. Were fon na ntewe na la gị bili ọtọ gị n'azụ. The way phone, am I here with the way phone nala Ikebe? Ikebe, am I here with the way phone nala? Sorry, sir. Rosanna, heke woge. The way phone nala ti one chop ba pagogo. The way phone nala. Sorry, sir. I'm the way ya ofuma. The Rosanna. Tanu kodi. The Rosanna. No, je pa ihe. Yes, sir. Tanu le waya na window ge bia le waya na window na sham. Age pa ihe. Eh. Ese gi nwa nwete ihe. Eh. Onwo yin yetro. Olu. Eruri aro. Mba o. Inwe ihe wo single mother. Eh. The Rosanna. Nwoke hụtara ihe ya eme abandon ma nwa ka ọ gị ji aka gị lama. I were issues. Ya hafuzie ihe gama. Delilah egbole Samson. The Rosanna. Gakodi front. Ga front. Le waya na window nwa bingo. Isa aro ya aro. Olu, sir. Bia were phone interview agwụla. Bia were phone. Bia were phone. Okay, sir. Akwụrụ ụgwọ isi gị ga-eme ọnwa ka kwatara ya n'iko. Akwụrụ ụgwọ isi m. Akwụrụ ụgwọ isi gị ga-amụ nwa. Ga-amụta nwa. Ji aka gị laa na di ka ọwụ di gị chụlara gị.
I were issues. So the marriage and our work was it. Listen, and when mege were Igbo na akwu okwu, English and ha emebishita lulu ishi. Atrum ge akrugu ishi, gini ya apụọ ge pụọ na di, di ge buru gi otu a ge pụọ ka wo ya nwaji aki akpọla ge. Akwụrụ ụgwọ isi m. But ihe na-eme as ọ na-akwụ m ihe too much, so mapụzie. Ge buru akpa ge lama. Ge lama ge na nwa ge kpọrọ nwa ge lama. Ọ sị m kpọrọ nwa m lawa. Ọ ga-ebu aka gị laa ka ọ ya nwa chụpụrụ gị chụpụ ma nwa. Na-ege my questions. Ọ chụpụrụ ọ kụchara mụ ihe, ọ chụpụ mụ na nwa m. Ego isi return ọla ya. Return ọla ego isi. I return ọla ya. Okay, man, ihe ọbụla mere ebe a ga-abadi ihu akwụkwọ dum. M gaa n'iru ma enweghị ntabi. Yes. Iwu onye ebe? On Imo State. Ebe n'Imo. Isi ala mba nọ. Ebe n'isi ala mba nọ. Ụmụnachi. Ebe na Ụmụnachi. Ụmụeze. Enya bọkịsị anya gị ahụ amamihe ịdị m gị anya. Bọkịsị anya gị ahụ. Bọkịsị anya gị ahụ. Bịara ga bịa para otele para ma. Achọ m data ire gị ahụ ịpụta saịdị nwa bingo. Azụ ara. Sorry, sir. Eweliwe. Ebe na Ụmụnachi. Asị Ụmụeze. Usuama. M sị gị bọkịsị anya. Nọrọ otu ahụ. Blanga biti mụrụ m anya. After all, otele gị eyiri step. Mmadụ hụrụ ya mecha hapụ ya. Ịbịa nga biti mụrụ m anya. Blanga biti mụrụ m anya. Retired, but not tired, single mom. Kevish down here, right? River State. Gonna can I don't care by pronati. I'm a stylist and a makeup artist. Maybe I could hear Naroni, but not Marega. Sorry, Marega Canaya here, Chileka Bagoko. Ana me mission. Na me makeup. Mirano na Baganana. Mba. Yo, what the lesson I can make or I can. Nemu. Ngandi family of Ngandi water. Ngandi way hotel. Otele Oshiwushi. Mba. Ọnụ go je shushi. Mba. Ga-ekpo ka ki na-eme ihe ọdịnala. I'm a Christian. And I'm a ordinala. I'm a Christian. Ebere gugu. Mba. Otele. Ana achapụ kanda. Ụmụ nwoke ole trala gị kemgbe ị pụtara na di? Just one. Nani ofu. Onye ọwa ọka na-ata. But no, this side. Or be. I know. As we are still friends. Like I can friends. Okay. Gịnị aka ataga? Akwụ ya? Ebee ka ọ nọkwa? Yes, sir. Yes, sir. Ebee ka ọ nọ? Abuja. Okay. Abuja. Onye Awụsa ka ọ onye Igbo?
Hey, oh, Onibo. Okay. Ị ga-aga ya akwụ ụgwọ isi gị. Gịnị aka tara gị bịa sị m